Hey,
Money,
Managing director, Dr. Hotel and Shoot.
enwere mma abụọ moto bịa mụ maka na ọ nwere ọgwụ ife anya jiri ọdọka mama ga-anawakọ baba ga-anawakọ mana onye mụrụ nwa na mụrụ anwụ oyibo ọka abụ ụbọchị jidekwa ka iji ụlọ ya dị mma memesie nwa ahụ ga ya akwụsị